welum. Ọkọchị Sabina anya bịa ọwụnụ nwaanyị otu anya eleki ihe ekwudo mmiri elu kaja agha adịla gị n'ụlọ agha maka na agha nọ n'ụlọ ọhịa nkwa otu ihu hụrụ nkụkọdị isi ele ihe ọ ihe ga-ajụ m ele ihe ndị mere nakwa nna ochie abụọ ihu doro n'ụlọ gị kpọọ ya ụmụ mkpụrụ aka bụ na mkpụrụ ntụrụ ụmụachi lee n'ofe mkpụrụ aka chie were ofe bụ were nnọọ mmiri wụjuru aka m n'ime ofe gbasịrịsịrị gbaa m ọnụ sabi bebi ọnwụ mmiri ahụ ịgara na-eweghị iwe ka ọnwụ na-akpọrọ gị sabi bebi ele nke wụ ile anọ ya awụgara ha mmiri nke ahụ nke mbụ nke abụọ ha bụrụ ite bọtụ ose mụrụ arịa ihe ha ọnwụ na-enwe ihe na-abara mba ihe kwuru ugbo kwesịrị onye nọ n'anya onye nwere right onye anya rụ mma o kwesịrị ịba mba n'ụka nọ n'ihu ụgba n'usoro ofe ụmụazị m ka e na-ele ha anya ofe dị oke pụtapụta ha sị ha taga ha ya mmiri ka ofe gbaa garịgarị ọnwụ ihe ọjọọ ka ụmụazị dị eleke nkwọ nwere enweghị ihe mere gị petago onye akọpịrị anya akọpịrị gị uche na akọpịrị otu anya ofe eji otu anya si ụmụazị elela anya ofe eji otu anya si adịkarị m ka iji anya abụọ si ofe dị mma ma afọzi gị iji otu anya si ofe ha na-ele etegala gị mmiri ị na-amasị ụmụazị mmiri dị n'isi dịkwa ihe ọma ya ka ị bịara nga atụgburu nọrọ ka gafukwe otu anya iwe chi ọsha gịnị mmadụ nsụta ihe iwe chi mgbe ọbụla ya na-afụ gị n'ahụ ahụ na-afụ gị nwa zezezezeze makwa onye mbụ ole ihe a ga-eji atriti m like that iwu onye mbụ iwu Virgin Maria anụ ọsha iwu Kraịst si mgbe Kraịst enye ma ha dịsa abịara n'ụlọ gị bịa nọrọ enye ma ha ihe ebira wa biga etumetu asa ote esiri bugo bịa ka esi ara etumetu mike geshi ngabọ mike geshi ngabọ anya anyị kwụshabụrụ ọkwa mmiri aga ọtụrụ gị enye m reasonable answer ancestors were buto n'ụlọ ele m efe ofetara hụchie gbam ọnụ agbara m ọnụ anaghị iji eme n'ikwu ị ga-ebe n'ike gị mee ya otu nkiri anya na ị na-ama na-eji ọ dị ka ị chọrọ ka iji osisi gaba badị ya ala maka aga m eji anya kebe eji mkpụrụ gbapịa gị ụgba ngwu ka m ga-eji ngwutu gwupịa gị anya ma aka anọ ka m ga-achịlaga gị n'ọkpụkpụ anya kọrọ ya otu keta m ya ọzọ ya pịakọrọ ya gị ngwa osisi sepụ gị ime orie ka ị ga yọrọba anyị a na-egbu gị kakwa ka a ga-atụme ndị wee gara gị mmiri n'ofe hapụkwa m ihe nsogbu ahụ esikwa m confession achọrọkwa m ikwuzi ọnụ achọrọkwa m ikwuru ọnụ hakwa m ha makpo ike na-anapụli m sakramenti anana m sakramenti wa agara m anana m ya nna m iwe onye ọ na-ebube ka ị gwara anyị n'akwụkwọ nsọ sị welite obi gị elu kelee Chineke onye kere gị welite obi gị elu kelee Chineke onye kere gị n'ihi na Chineke nwee ndụ gị nganga dị mmadụ ntụ gị wụ na ntụ gị ga-alaghachi onye kere anyị ga-ekpe gị ikpe ma ị nwụọ ya mere ka ị kwụsị mfuli elu nganga ndị Go. Papa, naga. I'm a crazy boy here today. I'm all day careful.
Baba, come out. Puta. Sorry. No, dala.